ọkwụọla kpọmkwem elekere asaa nke ụtụtụ n'ụlọ mgbasa ozi Eko FM 100.7 Owerri. Anyị gbamụrụ nz ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa ọ na-abụ kpara oge ya o were aka ya darịrị onwe ya atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achakachakwanụ mmekwu abịa gba ama ihe riri n'ikpeazụ. Gerenụ ya nnọọ bụ akụkọ ụwa na nkenke na nke ụtụtụ taa bụ Wenesde abalị 5 nke ọnwa 11 afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Eke na Mbọ. Gerenụ isiokwu ndị ahụ bụ isi anyị bịara nnọọ lecha anya wee si oke ka anyị malitekwawa okpo. N'ụtụtụ taa onwe ka isi tọrọ anyị ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anụrụ na ndị uwe ojii emeela ka ọha na eze mara na ha ezigala ndị uwe ojii dị 60,000 bụ 60,000 na steeti Anambra n'ihi ntuliaka elu gọvanọ agaji ime na steeti ahụ. Ị ga-anụrụkwa na Shetima atọrọla ụdọ gaa mba Brazil ịga nọchite anya Tinubu n'otu ọgbakọ ọwụ dị oke mkpa. Ị ga-enwekwa ohere nọrọ na mba China egosipụtala ndonye ukwu ha nye ala anyị dịka mba Amerịka yichara egwu iji ndị agha ha wakpo ala anyị bụ Naịjirịa. Ngwanụ tọrọ anyị ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka ị nwee ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ anyị n'ụtụtụ taa. Ndị unu ga n'olu ha bụ mụ nwa n'onwe m Uchenna Clever Ọnụọha nakwa Nwada Ụkọcha Clara. Onye kọmishọna ndị uwe ojii ga-ahụ maka ntuliaka elu gọvanọ a ga-eme na steeti Anambra bụ Abayomi Shogunle apụtala ma kwuo na ezigala ndị ọrụ nchekwa dị 60,000 bụ 60,000 security personnel na steeti Anambra maka ya bụ ntuliaka elu gọvanọ a ga-eme na steeti ahụ. Ọ bụ onye otimkpu ndị uwe ojii steeti Anambra bụ nwa amadi ka SP Tochukwu Ikenga bụ ya mere ka ọha na eze wee mara maka nke a n'ụbọchị Tuzdee ụnyaahụ n'Ọka Wichi steeti Anambra. Ka ọ dị ya bụ onye kọmishọna ndị uwe ojii ahọpụtara maka ya bụ ntuliaka elu gọvanọ steeti Anambra bụ Shogunle ekwughakwala ya ọzọ na amachiela otu ọrụ nchekwa agụ na-eche mba na otu ọrụ nchekwa enweghakwara na steeti Anambra iwelite isi na ya bụ ntuliaka elu dịka o kwuru na sọọsọ ndị ọrụ nchekwa ọchịchị etiti bụ ndị ga-ahụ maka ya bụ ntuliaka elu. Nwa amadi a kpọkuru ndị ndọrọndọrọ ọchịchị, ndị ndu obodo na ndị niile ga-eso atụ ya bụ ntuliaka elu ka ha kwado ndị uwe ojii na otu ọrụ nchekwa ndị ọzọ dịgasị iche iche ga-ahụ maka ya bụ ntuliaka elu iji hụ na enwere udo n'oge a na-eme ya bụ ntuliaka elu. Na ya bụ steeti Anambra otu kọmishọn na-ahụ maka ntuliaka elu n'ala anyị bụ INEC apụtala mee ka ọha na eze mara na mmadụ dị nde 2.8 2.8 million people edebanye n'aha ha maka ịtụ vootu na ntuliaka elu gọvanọ steeti Anambra agaji ime n'abalị 8 nke ọnwa Nọvemba anyị nọ n'ime ya. Ọ bụ onye isi oche INEC bụ ọkammụta Joash Ọjọ Amopitan bụ ya mere ka ọha na eze mara maka nke a. Ya bụ Amopitan gara n'ihu kwuo na INEC adịla njikere iziga ndị ọrụ ha dị 24,000 bụ 24,000 gbaa gburugburu polling units enwere na ya bụ steeti Anambra. Amopitan gara n'ihu kwuo na INEC dị uchu ibu ya megide iji ego azụ vootu na ya bụ ntuliaka elu gọvanọ steeti Anambra ma mee ka o doo onye ọbụla ga-achọ iji ego azụrụ vootu na ya bụ ntuliaka elu anya na a ga-akpa ya eze dịka ụkpụrụ iwu ala anyị si wee dee. Ụlọikpe ukwu ala anyị dị n'Abuja anọrọla n'ụbọchị ụnyaahụ bụ Tuzdee nye Nnamdi Kano mbirimambi ụbọchị echi na-abịa abịa bụ Wenesde. Nye Nnamdi Kano mbirimambi ụbọchị taa bụ Wenesde ịmalite ịzara ọnụ ya n'ebubo iyi ọha ebubo terọrizm eboro ya ma ọ bụ ha akachapụ ikike o nwere ịzara ha ọnụ ya na ya bụ ebubo. Ọkaikpe ziri ezi na-ahụ maka ya bụ ikpe bụ ọkaikpe ziri ezi James Omotosho gbara Nnamdi Kano ka ọ kpọtụrụ ndị ọkaikpe ga-enyere ya aka na ịzara ọnụ ya n'ụlọ ikpe. Okpu a ọkaikpe ziri ezi James Omotosho gwara Nnamdi Kano na-abịa n'ihi ọjụjụ Nnamdi Kano jọrọ ịmalite ịzara ọnụ ya na ya bụ ebubo iyi ọha egwu eboro ya bụkwa na ebubo Nnamdi Kano kọwara
dịka nke na-eruji afọ ka ọ dịkwa nnọọ mkpa ime ka ị mara na dịka a nọ na-ekpe Nnamdi Kanu ikpe n'ụbọchị ụnyaahụ bụ Tuzdee na ya bụ Nnamdi Kanu nọ n'ihu ụlọikpe ahụ kọwaa njichi ndị DSS gara n'ihu jichie ya dịka nke na-adaba ya adaba. Gọvanọ steeti Edo bụ Monday Okpebholo emeela ka ọ bụrụ iwu ịtụ onye ọbụla gara magburu maọbụ wegara ngwongwo gọọmenti steeti ahụ nwee mkpọrọ afọ 10. Ya bụ gọvanọ Monday Okpebholo mekwara ka ọ bụrụ iwu ịtụ onye ọbụla gara ree ngwongwo gọọmenti steeti ahụ nwee mkpọrọ afọ 5. Ọ bụ nnukwute onye ode akwụkwọ onye gọvanọ steeti Edo bụ Monday Okpebholo bụ nwa amadi ama dịka Fred Itua bụ ya mere ka ọhaneze wee mara maka nke a site nnọọ n'akwụkwọ ozi o wepụtara ọhaneze n'ụbọchị ụnyaahụ bụ Tuzdee na Benin Bichi steeti Edo. Na ya bụ akwụkwọ ozi gọvanọ Monday Okpebholo kwughakwara ya ọzọ na ngwongwo gọọmenti steeti Edo nwe bụ ngwongwo ndị steeti Edo na ọ bụghị nke mmadụ nkịtị nwe. Onye bụbu onye isi ala Naịjirịa n'oge ndị agha bụ Abdulsalami Abubakar apụtala kwuo n'okwu ahụ onye isi ala mba Amerịka bụ Donald Trump kwuru gbasara oke ogbugbu a na-egbu ndị okpukperechi ụka Kraịst n'ala anyị abụrụla oke ihe iyi egwu nye ịdị n'otu na udo ala anyị bụ Naịjirịa. Abdulsalami kwuru n'okwu ahụ Trump kwuru nwere ike ime ka e nwee obi iko n'elu na nkewa n'ala anyị bụ Naịjirịa ma a na-esoghị ya dịka o kwesịrị ka esoo ya. Ọ rịọrọ ndị Naịjirịa ka ha dere jii ma hapụ inye ndị mba ọzọ ohere ịbịa bute nkewa n'etiti ha. Ọ rịọrọ ụmụafọ Naịjirịa bụ ndị ọ na-ewe ebe ọ na-ewe ka ha wezụga iwe ha n'akụkụ ma kụrụ chem n'ichekwa obodo ha. Ya bụ aka chịburu ala anyị bụ Abdulsalami Abubakar kpọkuru mba Amerịka ka ha gbalịa kwado ala anyị bụ Naịjirịa na ibu agha megide ọnọdụ enweghị nchekwa na-arị elu ọjị na ya bụ ala anyị bụ Naịjirịa. Osote onye isi ala Naịjirịa bụ Kashim Shettima anọrọla n'ụbọchị ụnyaahụ bụ Tuzdee hapụ isi obodo anyị bụ Abuja gaa mba Brazil ịga nọchite anya onye isi ala Tinubu n'otu ọgbakọ ọwụ akpọrọ United Nations Climate Change Conference. Ya bụ ọgbakọ bụ nke onye isi ala mba Brazil bụ Luiz Inácio Lula da Silva ga-ahụ maka ya ga-ehi odo malite n'abalị 6 nke ọnwa Nọvemba anyị nọ n'ime ya ruo n'abalị 7 nke otu ọnwa Nọvemba anyị nọ n'ime ya kpọmkwem n'otu obodo ama dịka Belem bụ nke dị na ya bụ mba Brazil. Ka ọ dị atụrụ anya osote onye isi ala bụ Kashim Shettima isonyere ndị ndu mba ọzọ e nwere gbaa gburugburu ụwa na ya bụ ọgbakọ. Gọvanọ steeti Borno bụ Babagana Umara Zulum anọọla nnọọ n'ụbọchị Tuzdee ụnyaahụ kesara ndị ọrụ nchekwa enwere na Maiduguri nakwa n'obodo ndị gbara ha gburugburu ụgbọala ha ji eme mkpagharị bụ ụgbọala dị 63 n'ọnụọgụ. O kwuru na nke a bụ iji kwalite ndị ọrụ nchekwa na agha ha na-ebu ikpochapụ ndị omekome na ya bụ Maiduguri nakwa n'obodo ndị gbara ya gburugburu. Dịka ọ na-ebunye ndị ọrụ nchekwa ụgbọala ya bụ gọvanọ Babagana Zulum gara n'ihu kwughakwa ya ọzọ bụ ịdị uchu ọchịchị ya dị ịkwado ndị ọrụ nchekwa enwere na steeti ahụ. Dịka ọ gara n'ihu wee kwuo na nchekwa ka bụkwa isi sekpụ ntị na gọọmenti ọbụla. Ọ gakwara n'ihu wee kelee onye isi ala Bola Ahmed Tinubu nakwa ndị agha ala anyị tinyere otu ọrụ nchekwa ndị dịgasị iche iche na ntụnye oke ha ịhụ na udo lọghachiri na steeti Borno. Gọọmenti mba China apụtala gosipụta ndonye ukwu ha nye ọchịchị onye isi ala Tinubu dịka mba Amerịka bịachara ya egwu iji ndị agha ha wakpo ala anyị abụ Naịjirịa. Dịka ọ na-agwa ndị nta akụkọ okwu onye otimkpu na ministri na-ahụ maka ihe na-eme na mba ndị ọzọ na ya bụ mba China bụ Mao Ning kwuru ya ha na ha agaghị eji anya ọma ele obodo ọbụla ga-eji maka okpukperechi etinye ọnụ n'okwu gbasatara obodo ọzọ. Okwu a si n'ọnụ onye otimkpu na-ahụ maka ihe na-eme na mba ndị ọzọ na mba China bụ Mao Ning na-abịa dịka onye isi ala mba Amerịka bụ Donald Trump yiri egwu iji ndị agha mba ha wakpo ala anyị bụ Naịjirịa n'ihi oke ogbugbu a na-egbu ndị okpukperechi ụka Kraịst n'ala anyị. Anyị gbamụrụ nze ma mụọ ọzọ o zochala ma gbachaa asị ebe ọkọ nyụrụ sị wụsara ya ọwa maka na ọkazi anaghị eju akpa amachie ya ọnụ.
ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nkenke na nke ụtụtụ taa, mana tupu anyị achịkọba ya gaghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ili dike. Ya bụrụ na ị geziri ntị nke ọma n'ụtụtụ a, ị ga-anụrụ mgbe anyị wetara gị akụkọ kwuru na ndị uwe ojii emeela ka ọha na eze mara na ha ezigala ndị uwe ojii dị 60,000 bụ 60,000 na steeti Anambra n'ihi ntụliaka elu gọvanọ agaji ime na steeti ahụ. Anyị mekwara ka ị nụrụ na Shetima atọrọla ụdọ gaa mba Brazil ịga nọchite anya Tinubu n'otu ọgbakọ ọwọ dị oke mkpa. Anyị mekwara ka ịghọta na mba China egosipụtala ndonye ukwu ha nye ala anyị dịka mba Amerịka yichara egwu iji ndị agha ha wakpo ala anyị bụ Naịjirịa. N'aha Benjamin Joseph bụ onye chịkọbara akụkọ a, ka mụ onwe m bụ Uchenna Clever Ọnụọha nakwa Nwada Nwokocha Clara bụ ndị si n'olu ndị ngara mee ka ịghọta ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ emela ngagharị. O jiri nkeji 30 gata elekere 7 nke ụtụtụ anyị ga-alọghachi n'ike na ebube maka ihe omume anyị bụ nzukọ ume Igbo. Clara, good morning. Uche, good morning. How are you feeling? Feeling good. Are you not feeling cold? Oyi anaghị atụ gị? No, oyi atụ ga-ahụ hit megam. Hit mega gị? Overheat mega. Anyị nọ efe mmesi okwuchala. Ya wụ mgbanye nụ AC. Gbanyere m AC biko. Imi nịrị ya? Biko. Ha! Ọ dị ego. Thank you. Anyị lọghachi anya ara anya bụ dara ka ọ dị dadarara agagharịkwala agagharị mune.